Uhuruchi ọma, ụtụtụ ọma, efifie ọma, mgbede ọma, uhuruchi ọma, abalị ọma, dịka o si dị na mpaghara ebe ọbụla isi ene m anya ugbu a. Unu adịkwa ọfụma? Eji m n'aka na ụbọchị maara onye ọbụla mma. Ife anyị nwere itinye ọnụ na ya n'ụbọchị taa bụ nke a na-akpọ iyi ụwa, maka na ọtụtụ mmadụ ejefiego ụzọ n'ife gbasara iyi ụwa n'ụzọ dị iche iche. Ọ bụrụkwanụ site na mmasị nke aka ha na ha jefiere ụzọ, kama na ife mmadụ amaghọ karịrị ya, o welu na-enyezi nsogbu kịta. Na mbụ, aga m akọwa ife bụ iyi ụwa a, maka na ọ na-abụkwanụ isi na ife na-atọ ụtọ, ị na-ekwu ife ya bụ ife na-atọ ka o wee kwee nghọta. Ọ na-adị mma mmadụ jee ime ife ọkaba ahụ mara ife o jere ime tupu ọ na-eme. Kedu ife bụ iyi ụwa a na-ekwu okwu ya? Iyi ụwa bụ iyi mmadụ ṅụrụ ka ọ na-abịa ụwa. Kedu ife bụ iyi ụwa ị ṅụrụ mgbe ị na-abịa ụwa? Iyi ụwa bụ nkwa ị kwere onwe gị nọọ ife a ka ị ga-abụ, maọbụ nọọ ife a ka ị ga-eme mgbe ị na-abịa ụwa. Ọnya bụ iyi ụwa. O nwere ife ọzọ a na-akpọkwarụ n'iyi ụwa. A sị na onye a kwuchalụ ṅụọ iyi nọọ ife a ka ọ ga-eme, ya na ikwuru ṅụọ iyi na ịbịa ụwa nọọ ife a ka ị ga-abụ, maọbụ nọọ ife a ka ị ga-eme, maọbụ na ụdị ife a ama mmenata gị. O nwere ọtụtụ ndị ṅụrụ iyi ụwa dị iche iche. O nwere ndị ṅụrụ iyi ụwa na ha bịa na ha ama nnu di. O nwere ndị ṅụrụ iyi na ha bịa na ha ama nnu nwaanyị. E nwere ndị ṅụrụ iyi na ha bịa na ha ama nnọte ndụ aka. E nwere ndị ṅụrụ iyi na ha bịa na mmadụ ama mgbunata ha. O nwere ndị ṅụrụ iyi si na ha bịa ụwa ọzọ nọọ nwaanyị ka ha ga-abụ. Kedu ife mere eji agụ ụdị iyi dị iche iche etu a? O nwere ndị ṅụrụ iyi si na ha bịa ụwa na ha ama ndanata ogbenye ọzọ, nke ọtụtụ n'ime anyị na-akpagharị n'elu ụwa ka na-aṅụ ụdị iyi a kịta. E nwere ọtụtụ iyi ụwa dị iche iche. E nwere nke onye ụwa ṅụrụ, nwee nke ndị otu ọgbanje ṅụrụ n'otu onye. Otu anyị nọ kịta ka anyị were nwoke mee ife ọmụmaatụ. Gị bụ nwoke, e nwere ike ọ bụrụ na onye bịarụgo ụwa na nwaanyị ọ nụrụ n'ụwa mbụ ya mesiri ya ike, o wee ṅụọ iyi wee sị na ya bịa ụwa ọzọ na ya ama nnụnata nwaanyị, na ya achọghị okwu na ụka nwaanyị chaa chaa. Ọ ya bụ na ị ga-afụ nwoke ọ na-elu ife dịka 50, 60, ị na-agwata ya okwu nwaanyị, o si ebe a na-aba, o si ebe a na-apụ. Ọ ya ka o ji adị oke mkpa ife onye nọ n'ọnọdụ dị aṅaa, eji n'ike akọ onye ahụ ọnụ, eji n'ike akọta onye ahụ, maka na ịmara ife ya na chi ya ṅụrụ n'iyi oge ọ na-abịa ụwa. Ka m welukwa ife ọmụmaatụ ọzọ wee maa atụ. Gị bụ nwoke, ikekwe eri ọ bụrụ na ụwa mbụ ịbịa na ịdabara ogbenye, dachacha ogbenye daa ahụ, ịbịawazie n'ụwa nke a, isi na o nwere nata ife ga-eme ka ịdakwa ogbenye n'ụwa gị ọzọ. Ọ ya bụ na ụdị ndị a ka ọ ga-abụ ha nọrụ ego, obere ife ha ya eme ego a na-ehu ka mmiri. Gị bụ onye nọ n'akụkụ, ị na-atajeri ya anya, ị mara ife ya na chi ṅụrụ n'iyi mgbe ọ na-abịa ụwa. Nke a bụrụ iyi ụwa nke mbụ. Iyi ụwa nke ịbụọ bụ nke gị na ndị otu ọgbanje gị ṅụrụ mgbe ị na-abịa ụwa. Ebe ahụ ka ebidoro nwewe iyi ụwa ndị ọgbọ na uke. Iyi ụwa dị iche iche na-esi na ndị anwa apụta. Abịazie n'ife gbasara iyi ụwa a n'oge kịta, ọtụtụ ndị mmadụ a na-ekwu na iyi ụwa bụ nke ndị oyibo na-akpọ, ka a ghara isi ya n'oyibo maka na ọgbakọ ebe anyị nọ, n'ihu akwụkwọ ebe anyị nọ. O nwere ndị si na iyi ụwa bụ ife eji aghọrị mmadụ, na-eji ya erizi ndị mmadụ mugu, na iyi ụwa bụ ife eji eri ndị mmadụ mugu, na iyi ụwa bụ ife eji aghọrị ndị mmadụ, na enwere ife dịka iyi ụwa. Ngwa gee ntị. Nke mbụ bụ na iyi ụwa abụrụ ife eji aghọgbu mmadụ. Iyi ụwa abụrụ ife eji eri mmadụ mugu, kama ya ikwuo na ndị nọzi na kịta dizie na-emezi ndị mmadụ ọgbara igbogharị. Iyi ụwa bụ ife dịwanụ na gboo, ife dị ka ọ dị ka na-adịkwa wee ruo kịta. Iyi ụwa abụrụ ife eji aghọrị mmadụ, kama nọ ndị nọzi n'ọrụ jizie na-emezi ka o si sọ ha. Oge gboo, o nwere ndị si na ịbọ iyi ụwa na anara abọ iyi ụwa abọ. Nke bụ eziokwu bụ na
ọ bụrụ ka ndị mgbago si eme ka ndị mgbada si eme, ọ bụrụ ka ndị mgbada si eme ka ndị nọ n'etiti si eme, mana ọ bụrụ ya ga-ebute na ama nkwupụ nke bụ eziokwu, maka na ndị be anyị si na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọmụle. Ndị be anyị kwukwanụ na onye njenje ka onye isi awọ wee mara ife. Ngwata ọnụ ntị n'ana ife a na-akpọ iyi ụwa. Na mgbe gboo, iyi ụwa a na-abọ ya abọ mgbe elu kawa n'ọsa, mgbe a ka na-azụ nwaanyị azụ, mgbe a ka na-akwado nwaanyị maka ịba be di, a na-abọ iyi ụwa ehe gboo, mgbe eziokwu ka dị. Mgbe eziokwu ka dị, iyi ụwa a na-ekwu okwu bụ ife kwesịrị ka a na-akpachapụrụ ya anya, maka na ewezuga iyi ụwa ịma na mmadụ dị ndụ tọwụlichakoo, maka na iyi ụwa ahụ bụ ife gị na chi gị kwekọtara. Ọnọdụ ka akara aka iji bịa ụwa nọ ife a. Ibi uwe bụrụ ife kwesịrị. Ọtụtụ ndị mmadụ na-abụfe anụkatafa teta ụra fa edebe n'afịa, ha ruo n'afịa si dibịa gbalụ m, achọrọ m ịma ife bụ iyi ụwa gị. Be very careful, maka na onye ajọ mmadụ nwere ike iji iyi ụwa gị ahụ wee napụ gị ife n'ike. Ka m kwudebe ya otu a, maka na ọ bụrụ ife niile ka a na-agba n'anwụ. Gị bụ nwa onye Igbo, were ile gị wee mee gịnị, gụọ eze gị ọnụ. Ehe gboo, a na-abọ iyi ụwa abọ mgbe eziokwu ka dị, mgbe a ka kwụwara aka ọtọ were alụ ọrụ dibịa anyị na-alụ. Kịta a na-ebigherizi aka n'ụzọ dị iche iche. Ya mere ọtụtụ ndị mmadụ ji wee kwụsịnata ịbọ iyi ụwa, wee weluzie usoro ọzọ wee mee gịnị, na-eso ya bụ iyi ụwa. Ife mere eji kwụsịnata ịbọ iyi ụwa bụ maka na abịazi n'obodo anyị a kịta, ọtụtụ otu dị iche iche dịzi n'obodo anyị a kịta. Ọtụtụ otu ụmụnne anyị na-abazi dị iche iche, ma ndị nkịtị ma ndị ọrụ dibịa, a na-abazi otu dị iche iche. Ọnya kpatalụ nnọkọta na masị ọkwazikwara ya ọrụ dibịa ka a na-alụ ka o nwere ife ọzọ. Ọnya mere eji wee, maka na ọnya bụ otu a na-aba ka eji wee kwụsịnata ife bụ ịbọ iyi ụwa, maka na iyi ụwa ahụ bụ your main purpose of living ka nsọ ya n'ọnụ oyibo. Iyi ụwa ahụ bụrụ ife ịbịakara ụwa a ime. Kedụzi ka ọ ga-adị na mmadụ napụ gị ya bụ ife ahụ iji wee nọrọ n'ụwa a, ị marụ na okomkom ka ịbụzi, ịnọzi na-agagharịzi onwere ife dị gị n'ime. Ife mere eji wee kwụsịnata ya bụ na etu o si wee dị na ọtụtụ ndị mmadụ na-abazi otu dị iche iche. Ịbọ nke gị bọọ ya, bọchaa ya ncha, ife nwere ike ime gị mgbe ọbụla o ji isi ya. Ka ndị akọwa n'ife a etu m si chọọ ịkọwa ya. Ife mere na m ya akọwa ya nke ọma bụ na etu a gị bụ onye malụ mma, onye obi gị dị ọcha si enene m, ka onye ọzọkwa n'akụkụ nke ọzọ si enene m. So ọ da adịcha mma ịgba ife niile n'anwụ. Unu ewe n'iwe, meelunu m ebere ka mkpuchitetu nke a nwa obere, maka na ọ na-abụ mkpuchite ife ụfọdụ, ọtụtụ ndị abịa n'ife edemede na-edetalụ m kedu ife mere na m ekwuwaghị ya, etiwaha nyawa aka oyibo nsugbe. Mana ụmụnne m, achọrọ m ka unu malụ etu a nke nwa bụ onye obi gị dị ọcha si enene m, ka onye obi ya adịghị ọcha sikwa enene m. Ọ bụrụ ife niile ka a ga-eme gịnị, ka a ga-etiwacha n'anwụ ka nka kpuchitetu nke a nwa obere. So ọya kpatalụ na akwụsịnatara ime gịnị, ịbọ iyi ụwa. Maka na ehe gboo abọ iyi ụwa, aha abọcha ya ncha. Mgbe edighị ya eme magomago, enwelu ndị ọ bụ ọrụ ha ịbọ iyi ụwa nke bụ eziokwu, si kwupụ nke bụ eziokwu. Mgbe ejighị eme magomago, a na-abọ ya abọ mgbe ahụ, mana ha abọcha ya ncha. Ịbọ wepụta, ị ga-edebetụ nke ga na-echekwa gị, maka na ịbọ wepụta, onye ilo nwere ike iji emerụ gị ahụ n'oge ya mgbe ọbụla o ji si ya. Ọ ya kpatara iwelu nke iyi ewelu gị na ya anọ, ịhapụkwa nke fọdụrụ n'okpochie. Mana kịta a na-azị abọ maka gịnị, otu dị iche iche kazi nkụ. Otu dị iche iche mere gịnị, kazi nkụ. Eji emerụ ụmụ mmadụ ahụ kazi nkụ. Ya mere eji wee kwụsịnata ịbọ iyi ụwa. Ife ọzọ mekwara eji kwụsịnata ịbọ iyi ụwa bụ na onwezi onye dị, ka a ghara ikwu na onwero,
enwekarịghọzi ọtụtụ ndị ụfọdụ eji ezi oziokwu abọnya bụ ihe ụwa. Ụfọdụ bụ ha gwuo ogwo ife sọrọ ha egwupụta si gị na ọya nwa bụ ife ha gwupụta. Ụfọdụ bụ ha gwuo ogwogo ha ewere aka ha tinye si gị n'ọha nwa n'ife n'ọha abọpụta gị otu abụ n'ezi. Ọya ka m ji esi mgbe eziokwu dị na a na-eme ya, ayara ejizi na anaghịzi emekarị ya kịta wee sị na anaghị eme ya. A na-emebi ya na mgbe gara aga mana kịta nwezi ka esi eme ya. Kịta abịazịa nnọọ n'ife gbasazili nnọọ iyi ụwa nke onye ụwa gị ṅụ dị n'ụdị n'ụdị. Ọ bụrụ na onye ụwa gị ṅụrụ iyi na ya bịa ụwa nke a na ya ma nnu di maọbụ na ya ma nnu nwaanyị maka ife ya na onye ọ nụrụ n'ụwa nke gara aga ka ha si je, ọ ya pụtara na ịpụta nwata nwa agbọghọ na-etonite oje ka ọ ya aba na be mmadụ ọ ghasaa, oje ka ọ ya aba na be mmadụ ọ ghasaa. Etu a ka ọ dịkwa na nwoke jee ka ọ ya akpọta nwata ya na ya na-abọ ya ebi dịka di na nwunye ọ ghasaa, oje ka ọ ya akpọta nwata ya na ya na-abọ ya ebi dịka di na nwunye ọ ghasaa. Ụzọ ife na-abọ ma ọ wee tọ ma ọ wee nọ na-egosi nya bụ ife maka ife na-ebutekwa nya bụ ife ka nkụ. Mana ọ bụrụ na oyiyi onye ụwa gị ṅụ ife a na-eme ya bụ ehorugo ohi bielugo nlụlụ ewee bụbụ ọnya bụ iyi iwee nwee ike mee gịnị nụbata nwata nwaanyị maọbụ gị bụ nwata nwaanyị eme ike mee gịnị banye be mmadụ. Ndị be anyị, ntị ọ dịzikwa? Gee ntị. Ọdịnala ebuka. Ọdịnala abụrụ ife a na-emeta na magomago. Ana m ekene ọtụtụ unu dị iche iche ndị na-ezitelu m ozi. Ana m ekene unu, udo dịrị unu, daalụnụ na nkwado nke unu na-akwado m. Abụbụ ọnya bụ iyi ihe ohi bie nlụlụ nwata nwaanyị ahụ maọbụ nwata nwoke wee nwee ike mee gịnị kwudo nwụọ n'ebe ofe gbasalụ ọnọdụ ezinụlọ mere gịnị ọnọdụ ezinụlọ dị. Ọ ka esi eme ya. Ọ bụrụ na oyiyi ndị otu ọgbanje, enwere ndị otu ọgbanje na-aṅụ iyi na onye nwa bịa ụwa na ọma mbite ndụ aka, nwee ndị na-aṅụ iyi na ọnụ ha kwa nwaanyị maọbụ nụọ di ọ nachigha, nwee ndị na-aṅụ iyi na ọmụọ nwa nke izizi ọsọkwa gị bụrụ nwoke ọsọkwa gị bụrụ nwaanyị ọ nachigha, nwee ndị ṅụrụ iyi nọọ n'ife mberede ka ha ya esi na, nwee ndị ṅụrụ iyi nọọ n'ife ike ka ha ya esi na, nwee ndị bịara ụwa ịbọ ọbọ ife emerụ ha n'ụwa gara aga. Ife niile a bụ iyi. Onye ka oji ihe ama mma ngị wee kwadocha nnọọ wụcha ahụ techaa nnọọ ude kwadojewe ebe dibịa ya gbaalụ gị afa na ị chọrọ ịma iyi ụwa gị. Kedu iyi ụwa nke ị chọrọ ịma ama? Maka na ife gbasalụ ihu akwụkwọ anyị nọ n'ime ya bụ ofu onye buteghakwa ife kwuo ya efesasịbazie ya, onwere onye ga-ajụzi ajụjụ. Onye nwanne ya ebute ya ekwu ya ekwu ama nkọwa ya ọfụma ka ụmụ mmadụ nwee ike mee gịnị gote ife dị n'ime ya bụ ife ewere wee na-edubiga ọtụtụ n'ime anyị na-edufiegasị anyị ụzọ. Aka na-ekwu na nke ndị a merụ ebuka, anyị ewere kwuo aka anyị na gịnị na-akwanye ọkụ. Kedu ihe ụwa nke ị chọrọ ịma ama? Ọ nke onye ụwa gị ṅụrụ ka nke ndị otu ọgbanje ṅụrụ? Kedu nke ị chọrọ ịma? Ife dị n'ihe ụwa ebuka. Ọ bụrụ na ọ ga-ekwe gị ime jikọnata onwe gị, jikọnata onwe gị, jikọnata onwe gị. A sịkwa na ebe a na-anọ adụ nwa nwere nne ọdụ ka nke na-enweghị nne na-anọ amụta ife. Ka nka kwụsịgodi ya ebe a n'ebe ife gbasalụ iyi ụwa ka a ghara itiwacha aka oyibo nsogbu. Aka mbụ ezigbo nwanne nwaanyị Ada ndị bụ Ada Nnewi. Chebiri na anyị n'oge ọzọ maka ndị na-akwalite ọnọdụ anyị. Anyị sịrị unu demedeme daalụnụ nke unu chiri nyazelu. Asị m ekene dịịrị nwoke, ekene dịịrị nwaanyị. Ọ bụrụ na ị na-enecha ife onyonyo a nyere m aka zisasie ozi n'ọkwa na ụzọ anyị si akwalite ụmụafọ Igbo. Ọ ya mere anyị ji wee na-ewepụta obere oge anyị pụta ebe a ka anyị na-akwalite ọnọdụ ụmụafọ Igbo. Biko na ọtụtụ n'ime anyị enweghị ohere ịmụta ife a n'ezi. Ọtụtụ n'ime anyị bụ so ebe a ka ha nwere ya bụ ohere ịmụta ya. Biko
nyere anyị aka tụsaa ozi a, onye nụ ya gwa nwanne ya, ka ife a na-eme n'ala Igbo ka anyị jide aka anyị wee mee gịnị, chịkọnata ya ọnụ. Ndewonu, ka emesịa.